nwanne m onye bụ nwanne m ntarewa Somalia alụsị egwu nwa bụ ewu na tishu agwalile egbuo m na-egbuo ndị mụ na aba yibiri egwu ụfọdụ na-ebezi akwa kedu ibe butere ya alụsị egwu nwa bụ ọ bụ na ngụsị egwu na onwere ndị ekweghị n'egwu onye bụ nwanne m agba m odoyewu onye mbosi izizi ezi oyi m nwa m ọnya dalụ ọnụ na ọgadere eke mma onye bụ nwanne m obicha nwanne m enụkwara ya kedere ndị bụ nwanne m n'ọbụla ka m na-akọrọ ụwa akụkọ ndị mụ na-aba iheti egwu ndị bụ nwanne m Arizo bụ nwa Amadiaba gozi bịa ndị bụ nwanne m Innocent nwanne m ọ na-eti m bas Amadiaba gozi bịa naanị nwa mara mma ọ na-akpọ keyboard Amadiaba gozi bịa baba nwanne m ebe a ụmụntedebe abịa ụmụntedebe etewe ike nna onye ebebụla eti Amadiaba gozi bịa ịchaka ka ọ na-apịalị m ọnụ egwu onye bụ nwanne m bandị ka ọ na-etiri m nwoke ite Amadiaba gozi bịa ị nọ n'ugwu n'ugwu mmanwụ onye bụ nwa abịa Somalia hey alụsị ego ọgbọgọ benu onye bụ nwanne m alụsị ego nwantị eje onye bụ nwanne m o nwere onye na-eti ime agwa Amadiaba gozi bịa ndị onye ọ bụ ọcha nwehichakwa nwanne m nwehichakwa ndị na-etiri m egwu Amadiaba gozi bịa anyị bụ ndị Amadiaba anyị na-etiri egwu ilo egwu na-eti bụ egwu mụ na ụmụnne m anyị bụ ndị Amadiaba obi nwanne nye gedu anyị egwu obi nwanne egwu obi ajụọlụ nye ka mụ etulu unu ibe ji si n'obi ajụọlụ m ọ bụ na ị na-anya jita ọ bụ onye Amadiaba ị na-anya keyboard Amadiaba gozi bịa onye na-eti m bandị Amadiaba gozi bịa ọ bụ na ị na-anya na ịchaka Amadiaba gozi bịa onye na-eti m ọgbakọrọ n'ụbọchị nwejakwa Amadiaba gozi bịa anyị bụ ndị Amadiaba ncharewa Somalia alụsị ego ọgbọgọ benu anyị webula ekene wane Ezazu Point and Kill na Nteje Abọg ịpụtaba Ezazu ibe niile nọ na-eme ebe ọnwa Ezazu Nwanteje ọ bụ n'ilu Nteje ije achara agụ ị na-anya n'aka ekpe ịya bụ Ezazu onye eze Nwanteje Abọg ọ bụ na ịchọ Point and Kill n'ọdị ebe ọnwa ịchọ nke siri esi ịchọ nke arụrụ alụ ịchọzi nke salad Ezazu onye gị Ezazu nwanne m ibi na mara Nteje n'ọbụchi akwụkwọ ya onye nna elili eji ekego odogwu Nteje Abọg ọ na-enye m aka ma ndị ji ego n'ochikobu tụwa ma nwa dị nwa na-aya egwu nye aka ma na-agba ya lụlụ ndị ilo
elele jekego elele jekego ude jekego bia ude jekego bia kana chief elele jekego ikwetela monteja bok shuku debele na bok ida okwa gi kwele mungwa amasemi ego ayegu ndị winchi wakala bana komonsi no nwere ku ego ma ayegu ikwetela wenu ndi amasemi gade ma iwanu di wanna aluziegu wabu aguga mu na bechimu agwaga mu na kwa alilegwe na begwa ani mebagwa ani metiegu igwetiela nwanteje onye na-achụ gị n'ọbụ nya nwada ọ bụrụ ịchụwa igwetiela ude jekego nwanne onye na-adọbụ gị nwada o onye na-achụ ọkụkụ nwe ọsọ onye na-achụ ọkụkụ nwada igwetiela nwanne m na mama gizi jezunu igwetiela chudebelio mbosi papalu ụlọ alụsi ego onye bụ na ya igbuli m ebu ndụ nwagbule bụ n'nwelude igbuli m ebu n'nwelude n'ọbịa ka njeti gị n'obi alụsi egwu onye bụchi egwu chief igwetiela chukwu debele nwata abụọ elili ejekego nwanteje ude ejekego nwanne m kalịchara ụbọchị mmadụ eburu m simoda ịgbadike material ngwa na-ekene chief ogbuefi udemokago na chalisuana chief task force odumodumo ya abatwa ejimo fuego awana kana ogbuefi ifechi ugulu apude na one na chala yiji efi amogo na chalisu ayi kana ya wana kana wanna mmadu chief obasnashi yiji ura amogo na chalisu ana wana kana wanna mmadu chief ogbuefi big fish wa chalisu ana ayi kenale ogbuefi wa chalisu ina agwa papa gị ina agwa na 12 alụzi egwu onye bụ n'ọgwa chief ogbuefi ntarewa onye bụ nwanne m alụzi ego nwanne m alụzi ego nwanne m abịara alụzi ego nwa bụ na-ekwu onye bụ nwanne m chief ike China ike bụrụ ochie nwanne mmadụ ọkụ ị na-eje China ahịa ego m ji eti egwu adịrọzi a ike bụrụ ochie nwanne m ị na-eje China ọ bụrụ ịlụze China bunatere m ahịa egwu anya ụbụlụ ka m ga-eti egwu ọnụ ụbụlụ ka m na-eti ike bụrụ ochie nwanne m kanele mudi obalaze Sunday nwa fire eziokwu na ga-adị mma onye mana kene kadima ka gabrara ose nwata ha onye nne ya na-ebisi anụ n'onye ebisi anụ ose nwata ha na n'ugwu egwu mmanwụ chief ike brush ochina China chwake ya ntarewa simoda anje kene nwa muleri okebo ani amosoko ye nwa Jesus odogu muleri okebo ozigbo nnu na gara ozigbo nnu aga mu na bilio ani aboso bo nwanna chief ani aboso odogu muleri
wasimu kanazia ndị otu ya Chief Mr. Ajumobi Obi Afudonu na Ghana Obi Afudonu nwa Ghana n'oka m na-etio anyị agbọsọkọ ya nyasimu kene Osimu kene Morris Ogbuefi Murita King Nidato Imo State anyị kenele ya ọ bụ nwanne m na-akpọsọ osimu kene Ngwenu abịa Chief Mr. Monday Aaron Onowabugo Enugu State kisibia Chief Mr. Chude Brown Oyi Ofogidi Mona ndegum kanale Kanele mo nwa Tochukwu Toma ezekwu na ọ ga-adị mma njadewa Chukwu maruba ofu iru ala Mosque Ice Nidato Imo State Mona ndegum kanale Simodia ayabala Valentine Chinedu Nani Mwagazi Abuko Enugu State Kosibia Chinedu Mwagazi Chief Igwe Bishop Ogbuefi Igwe Bishop Ogbuefi Ogwachi na Kosibia Anambra Kosibia Achena Chief Chiredozia Chinos Akunamulere anyị kenele ya Chinos Akunamulere okebe na n'ugwu onu egwu Chief Ibe Ekwenze Kati Master Dogu n'ime Lagos ana m ọ ga-adịle mma Nani Kasimasa Nani Chusa Nwani Ekwe ezekwu na ọ ga-adịle gị mma Egwu anyị jide ka anyị je na o Egwu anyị jide ka anyị jeje o Onye nna Chukwu saa na-ekwe mmiri na-ala ugwu anyị agbọsọsị m kene unu Chukwu saa ntị adịwa Simodia Ndị ekene ndị ego dị na mma ndị na-egbula anyị ebi nchadewa ndị na-egbula anyị ewi ntecha bọkawa dị egbu ebi kedu onye anyị na-ekwu maka ya n'ọbụ egbu ebi Tochukwu nwa ya ezigbo nwanne mmadụ bịa naanị mmụọ na mmadụ atalisu ahụ nchadewa mmụọ na mmadụ nwa chala isuo naanị living lion nwa chala isu ọnụ na-ekene gị ọ sị mụ kene lọlụ ya Chukwu na onye nwoye ọ sị mụ kene sọnụ ya gbala eze bịa Chief Chukwuebuka nwa nwoye na talisu Chukwuebuka nwa nwoye odogwu achala isi nchadewa Adaeze Adamma na Adamma Adaeze nwa kene ọsị m kene ha na onyinye Chukwu ka na-etinye ego a onye bụ nwanne m adada Tofas nwanne m
ose mukana ogatro na lafia Kana Chief ogaturo lafia. Mwana ndegu kana. ogatro na lafia Nwa ka mo etiego. alusi ego wantere Ego ka mo etiego. ibe ndị Hausa na-eme anyị n'ọbịa ka na-ebere akwa na-enetụrụ nwa lafia onye ọrụ m Onye isi n'aka nọt. Mwana ndegu kana. Tuwa lafia. ose mukana kenechi guru Iba lafia. ose mukana Chinedu iwu nọ onye nna Chinedu iwu nọ Seriki Nwudi Iba guleru. eduwe nọ maka mụrụ akwa iwu nọ Seriki Nwudi Mane hebia. Simodia Anwulika Simoda Nani Monday Seriki. Igbo bụ Igbo Stone Cold Eziokwu na ọgadịmma. Stone Cold Igbo bụ Igbo mụ na ndị egwu m kanarị onye na-ekwute n'onwere ibo na-aba ka nkolu judu okoye igwe ndị Igbo Canada nwebichedunu ọsị m kanarị ya oliakụ ya naanị ritokoye obi dị ya Osodiama. naanị ritokoye Osodiama. naanị Joseph Nwokoye nneke kwu na-akpọ Joseph Nwokoye. Anyị kenele. onye nna na Sokoto inu ọka mụrụ esebili Mama kenele. Chief Emmanuel Okoye in America Emmanuel anyị kenele Simodia Emmanuel Nwokoye in America inu ọka mụrụ etiri ibe egwu a ọsị mụ kana nne mụrụ Judu Okoye Mrs. Okoye nye mụrụ Judu n'afọ nchadewa Igwe Canada Simodia ayabala Simodia Anyị na-ekenekwa Sir Engineer Rosemary Chukwuemeka Obiora, Kpakpando Ifuchedunu, Kpakpando Universe, President Anambra Association of Canada, Knights of St. John's International, Knights of Columbus. The star will shine to infinity. Wasimu Kenelia Oliakwea, Celestina Ifeoma Obiora, Substance Lady, Lolo Kpakpando Ifuchedunu. Kpakpando nwe Ifuchedunu ibi mere onye buchi n'aka m ji akpọ gị egwu mbọsị gwali papa gị n'ebu emeburu nwere ude Kpakpando niile Obinigwe asakwa Kpakpando nwe Obinigwe odogwu ka m bụrụ ube kene ka nje kene Black Man Chief Black Man aka na alụ umegwu dị mma Salab Studio na Mpọ mụ na egwu m kenere mwana kenazia Endi Sunshine olokwu Muleri kosi bịa Sunshine nwanne m Sunshine odogwu ọnụ mekene anụ mekene Black ndị na-enyela anyị aka Simoda na-ezi oyi mụ
ndị sunshine ọ sị m kene kumeku ọmụrụ eri oke ego onye bụchi maazị igwe ji gbara Lagos alụsị egwu onye bekene gị mụ na sunshine n'ọbụ anyị na-alụkọ egwu ọfọma onye ọma n'iso bịa onye ọma n'iso jee onye ọma n'iso bịa onye ọma n'iso bịa onye bụ nwanne m kpayalụwa alụsị egwu nwanne m ụwa onye bụchi ebe onye bụ nwanne m elele ego ego ya nwa bụ nwanne m nwa bụ nwanne simoda simoda simoda